enwere m ajụjụ. Unu bụ ndị na-atụ ashị maka nwa obi na-agashi ike ukwu eshi unu ike n'ala unu a na-aga kwamkwam bika ana m achiji unu ka ekunu si eme ya a na-ekwu nke ịtụrụ ịtụgide ọzọ ashị n'elu ashị mana ka mme ya ka o doo gị anya otu ihe gbasara ịtụ ashị bụ nke a ịtụ ashị ị ga-achọkwa asị ọzọ ị ga-eji kpuchie asị nke ịtụrụla atụ uche gị ọ dịkwa ya asị na-adụ n'obi ka ogwu ọnya mere m ji na-ajụ unu kedu ka unu si edi ya kedu ka unu si elo ya ịhụ mmadụ afụlie ịkọ ya aka n'obi ọ daa bimbim ịma ihe juru ya n'obi bụ sọsọ ashị atụrụla atụ ịtụọ nnọọ gị ilo agaghị m adụli unu ndụmọdụ mana otu okwu ka m nwere egwu unu si unu belatanụ ka unu nweta udo nke obi ụmụchukwu ashị unu na-atụzi ugbu a ma eze ya bụ ekwensu na-atụzi unu ụjọ pụtawa n'ezi n'ụmụamadị na-echi udo ụda nsọ